All right. Ụmụ Igbo ekene m unu. Onye unu na-anụ onu ya bụ Onewe Igbo eze ụmụ iyo orimilitola. Afia ọnụ na-ekili kịta bụ that popular Ogbo market. Ebe ahụ emechiri emechi very dark man jel wee gaa mee video wee sensitize ya call attention onye ọbụla over the injustice over etu Nafdac si wee bịa wee mezie zụọ ndị mmadụ afịa n'isi whereby na each person 750,000 ka wee mepee dị afịa. Okwu initially na-ekwu na 500 mesisi ọ bụzi 750. So na ha na-akọwa na ahịa anụnwa na onwelu ndị na-atụ adịgboroja ọgwụ na-adịrọ mma and so on and so forth. O nwere ajụ very dark man jụ ọ sị ọba akwụsịzi ụgwọ a ọ bụzi a na ndị a emezi ihe ha mere. Ọ gakwara n'iru kwuo sị gịnị mere na ha ma aga n'iru gagasịa na shops ahụ ha filu n'ebe a ka a na-ele ọgwụ na-adịrọ mma and ife ndị ọzọ. Ọ dị mma ebe a ka m batazi na ya bụ okwu. Agalụ m n'ime afịa ka mmalụ ma na-azụ afịa nchọpụta na afịa na-azụkwa oso na-emesizi gabazi ije afịa wee zụba. So now I establish go that fact na afia azuba go that place, which na many people nọchalụ n'ụlọ for few months. You can imagine oga na ebe a chịkọsị ezinụlọ ma ndị na-agụ akwụkwọ ewee mechie ebe ọ na-azụ afịa o wee nọ n'ụlọ 1 month. Betasu ya kwa na-arụ nnama. Ọ dị mma now ka anyị na-anya n'ihe a na-eme asị ndị Igbo na mgbe ụfọdụ n'ihe na-eme anyị bụ n'aka anyị ka o si. Ogbo a story Ogbo erika bụrụ taa ka anụbara akụkọ na Ogbo a akọ na many stories from the time dọrọ akụnyele na ebe ọ bụ Nafdac boss of blessed memory. Anyway, ka Chineke nalụ mkpụrụ obi ya ka o zuo ike na ndokwa. Anyị maalụ n'onwe mgbe ya nwa ji aka ya siilu ebe a ọpọ nnọọ nwanne anyị nwaanyị ọ nwanne anyị nwaanyị o ji aka ya siilu afịa. O nwekwu mgbe agbara ọgwụ ọkụ ebe a gbaa ọgwụ ahụ ọkụ site ya na eve na detain abro standard achọ. Now ebe ọzọ nchọrọ call attention unu na after ka very dark man bịasị o nwere video emelụ ndị Nafdac bịara abịa. O nwere ebe ọ na-ajụ onye be anyị si ya ebe ị na-azụ ọgwụ a enwe ventilation. Onye be anyị si ya mba, ebe a na-azụ ọgwụ o kwesịrị ịdị ona o kwesịrị ịdị ona to start with. Aga n'iru mee research chọpụta na after mgbe dọrọ akụnyere na-agwalụ ndị a nafa ga-apụ ebe a na ebe a dọrọ mma ebe a ga-azụ ọgwụ ma a ga na-ele ọgwụ ebe ọgwụ mmadụ na-etinye n'afọ. So nafa ga-eje gbaa up to 400 plots ga-ezu ka a lụọ standard a ga-eji wee na-ele ọgwụ maka na federal government mere approve na ebe a ga na-azụ ọgwụ bụ into 4 places na Nigeria: Lagos, Onitsha, Kano na Aba. So at least anyị bụ ndị Igbo ketagodulu anyị ketela oke anyị n'anya na standard afịa anụnwa standard agbagote raw windows ventilation zero ebe a inene line ị ga-afụ ka ọ dị jụọ onwe gị ebe ọ dị fit na aga na-ele ọgwụ even though na a na-azụ wholesale ebe a. Ọzọ dị ka ibia certificate eji azụ ọgwụ ịkpọ onye na-azụ ọgwụ jụọ onye nna ahụ inwe certificate ịzụ ọgwụ fe nwere ya. Ife nji ekwu okwu a bụ na anyị nwa bụ ndị Igbo ife dị aṅa adị anyị wee loki sọtụ ọnya nke ndị Lagos anyị anụrụ ya mgbe emechi nke a gọvanọ abịarọ o tekikwa some time after ka Peter Obi bịasị gọvanọ wee bịa wee kwuo ife okwu kwụsịkwe a na-agba mbọ dị na ya na-eje ije ame nke gọvanọ mee ka anyị ghọta na steeti enwe ọnụ n'ihe gbasara ọgwụ nọ n'aka federal ka ọ dị and Nafdac bụ national bụ na federal. Ife ọzọ nji ekwu ebu dat na ife the very dark man call bụ attention onye ọbụla ife ahụ merụ mee ka anya ndị mmadụ dị ebe gọọmenti bụ Nafdac ahụ nọ afụzie efa na fa na-eri bribe ọ ba kwụsị ụgwọ hụ na ama emezi nke a hụ na ama ndị a adazi iwu mana o kwụsịghị. Anyị nwabụzi ndị Igbo nwekwa ka anyị ga-esi wee n'anya na dị ije holistically asị ka efolo onye ka esi efolo ya. Ndị a nwere ike bịa ebe a mechikwa afịa ọzọ. O nwere ike take 6 months before emepe anya
6 months ahụ nwere ndị chịkọsị ụmụazị aga na-eli gịnị afọ m onye nke pictures ewepụta asị na ndị a nwụrụ anwụ n'agụụ ma ọ n'ọkwa n'okporo ife amelụfa affect otu a ka ọ na-adị. Ọgwụ a na-azụ ebe a ọ bụ ụmasị jee tụba aka na shops chairman ọgbọ ọgwụ akpụrụ ndị a na-aga na shop asị jide nke a jide nke ịma ihe ga-eme ya echi. Ọ bụrụ na ofu onye pụtasị na ya ma ndị na-azụ adịgboroja jee tụọ aka mụ na gị enwe ihe ga-eme ya. Adịghị ọzọ bụkwa na ọgwụ niile a na-ekwu okwu ya ụfọdụ n'ime ha bụ ọkwa adịgboroja nke bụ eziokwu. O nwere ndị bụkwa n'original n'ọdịrọ registered. O nwere ọgwụ a na-esicha India some places bubata mana ọ dịrọ registered oji ya bụrụ na adịgboroja mana ịma na before gọọmenti ga-eme gị ala ahụ ka ịzụ ọnya bụ ife ọ ga-adị registered enene ya olu standard fa ewelebe ya n'afịa. Mana anyị bụ ndị Igbo maalụ na ebe ọbụla anyị nọ na ife anyị na-alaiki bụ shortcut. Anyị na-alaiki shortcut. Ị ga-asị onye Igbo kwuru ebe a bifo ịtụgharị azụ ọ nọ gị ebe a. Ngwa ka anyị si na one a na-ama na-eji afịa anụ nwakwa ka anyị na-ama na-ejikwa etu anyị si azụ ya ka ụwa hapụ ụfọdụ a ga-ege gị ntị fa ga na-alụ jango anụ ofu aka lụta egbe n'ozu aka niile. Oge nnọ ego ọ na-ana na ndị a na ego ọ na-ana na ndị ife nchọrọ ịnụ maka abụ m ezigbote onye Anambra bụrụ onye Igbo. Ọ bụ ụgwọ a ka anyị akwụọ azụba afịa na anyị klemube right o nwere mgbe anyị ga-eklemuro right anyị ama na azụ afịa anyị ga-anọ n'ụlọ ewee na-ekwu ya. Amalị na ụfọdụ kwụrụ ya ụfọdụ ekwere akwụ. Ndị a kwụrụ ya akwụ na ndị otie mgbe ụfọdụ fadụrụ ọ bụrụkwa na fadị too fast mana fa mara ife kama na ọ na fe n'anya ọ bụ na ka m kwụọ ụgwọ ma nzụba afịa ọkwụ ọnya wichi na-ewepụkwa na ife a bụ ime afịa ka anyị nọ o mekwa ebe anyị bigasị o nwee ife ị ga-ene anya ma ya bụrụ na ịbarị n'ụlọ zuo ike ekwu ọnya. Ife m ji ekwu ya bụ na mada asị gị nwaanyị ga-eji wee jekwa ife m na-ekwu okwu ya bụ ngị nwaso onye Igbo survival gị ebe ọ bụ na anyị maalụ na Naijiria na o nwere ka anyị na Naijiria si nọrọ ihe ọbụla anyị mere na-akpọ akpọ na-azụ azụ efi na mgbe ụfọdụ kwa n'uche alụ ka anyị ga-eji na-eme ihe anyị. Ndị ọzọ pichiri nke ha mana nke Anambra anyị ya very dark man abịa na call attention oke ụdị ndị mmadụ achọ nkụ ndịkwa wee na anọ m na by 2012 agwalụ ndị be anyị na standard afịa achọ ka ụnụ lụọ ga-elu 400 plots lụọ na ya na standard achọrọ mana lue taa nwanne m alụọ na dị afịa alụbekwu ya anụzi nọọsụ Ludo na-alụzi nya bụ afịa kịta makwa na afịa ka ọ ga-aba alụsịsị ya kịta ndị be anyị agafee dị ya ịma na standard na-eme itigi ya o nwekwụzi onye ga-abịa ebe echi a na-abịazi ya na-ekwu ka ife ụnụ na-azụ. So ife kodoro anyị n'olu kịta dịka ndị Igbo nwa na akwụkwọ iji azụ nya bụ ọgwụ ọzọ bụ na environment anyị na-azụ nya bụ ọgwụ and so many other things gọọmenti nwere ike ijide aka wee na-ekwu anyị ego mgbe ụfọdụ ọdịo na ka anyị meshinata ọnụ ka anyị meshinata ọnụ mee sọvụọ ihe anyị loki ma ya bụ na a na-aga aga ama na anyị weta ụdị ego a na ọ na-afụ ụfụ na-arụ hei makwa ego ọ na-akpọrọ afa ọ na-afụ ụfụ na-arụ mana afụfụ a ka ọ ga-abatasịa anyị akpọ onye ife asị anyị lụọ afịa anyị jee lụọ afịa anyị gafee dị ya. Ndị nọ na Mall Street today nwezi afịa nke fa standard fa na ịpụta n'afịa ebe fa na-azụ afịa onwe ka ọkụ si agba na moto ya agbanwe ebe a jee gbanyụọ ọkụ. Ndị eze nwekwe na ndị otu ya na n'ogidi otu a ndị weka na electronics market etu a ndị ọgbọ ọgwụ Chukwu ya enye aka gọvanọ lụsụ ife ahụ na-agafe ebe a Chukwu gozie unu nke onye na-eme dị mma ya gaalịa nya gaalịa jisi na ike ife ntị na-ata agwụrọ ntị ya na-ezu ike ekwuo n'unu bụ na-ekwuo n'unu n'oya wa masị mebe ife a na-eme na ọ bụrụ na ọnwụ egburu utu ọ ya emesịa lie ife gbara afụ ọnụ ebe a na-eje etele aka mana ọ mpụta ji ọgụ a ga-emesi ife niile ga-adị mma ya maala ụnụ mma na-ewe Igbo eze ụmụ iyo $1 million.